Oya okwu ya bụ onyeze Jizọs onye nwa mma akala asụsụ number 1 johela were agwụnụ na ya afịọtụ wie na 7th of December ka ọ na-ekwupụta ụmụ ejimara abụ Chineke nyere ya ụmụ ejimara abụ ụmụ ọma ọ ya afịọ wie akwa ụkọ na ọba akwatuwere akị ego dị na boot ọnụ life alụsị ego na Asaba ọnụ life alụsị eze Obi Tony Papa ọfịa fụlagụ ọnụ life na ndị ọzọ dịgasị iche iche a na-anọ anụ fania ndị ike ọ na-afịọtụ ebe ọ bụ na ị nọ bịawa on 7th December na ka onyeze Jizọs na-akpọ akala asụ ụchụ anyị webụ oge na agada ugwu anyị ga-anị ya life na ka onyeze Jizọs akala asụ ụchụ na mkpọ bịa ka ịfụrụ ndị ike akwa okochi nwere aka na life eze Obi alụsị ego na Asaba ọ na life Tony Papa ofe afọla agụ bịa ka ịfụrụ ndị ike nu onye eze bụ ya ike come and pick your school fees come and pick your house rent I got here go Jesus, night on 6. Next the next celebration on 7. More Bogena Karubu, Agamania, Aqua Gonoba, Onia, there's Obialu Segonasa, Onia, Tony Papa, of that Lago, on our life. When Jesus was Dogan, I better appear. I got a social. Samba bam bam bam.